asocialo gị. Akwụkwọ m onye Igbo ka mbụ. Ezigbote onye Igbo ka mbụ. Pụtagodi ka anyị kpuche ekedebe ndị be anyị ndewo. Ndewo nọ ndị be anyị. Anyị na-asị unu nnọọ n'ihe mmemme nke a na-akpọ OGAMBA. Ihe ahụ ezigbote ihe mmemme anyị ga-eji wee na-akọwapụtara na omenala Igbo n'obodo dị iche iche na steeti anyị. Unu kwesịrị ime otu obodo dị iche iche na Anambra steeti si eme emume nna ọwọzi ya. Ọ ya nwanụ ma ife dịka ka obodo si wee malite ma mmemme fa na-emegasị ma omenala fa na-eme anyị na-ewetara na ife emume a site na ABS TV Channel 24 na TV station gị na Channel 113 na Star Times. Afọ mbụ Maazị Desmond Ifeanyi Chukwu mi na ọmarachala ụlọ m so oyoyo m. Otu a ka o si alaiki ito m. Afọ mbụ Nwaada Ifunanya Okonkwo. Daalụnụ. Obodo anyị ejebe kịta bụ obodo a na-akpọ Enugwu Ukwu nke nọ na njikọ ọka local government. Ọ ife ọ na-eme mgbe ọbụla ọ chọrọ ịpụ ya gwa m ebe m na-eje ntụrụ nru ebe m na-eje. Ndị be anyị biko na ka anyị ji na Enugwu Ukwu ka anyị mara ife ndị Enugwu Ukwu welu. Daalụnụ. Nnọọ ndị be anyị ka nọkwa n'ife emume nke a na-akpọ OGAMBA. Ife emume nke anyị na-ewetara iji wee na-egosipụta unu omenala Igbo dị iche iche nke taa anyị nọ n'obodo a na-akpọ Enugwu Ukwu. Unu n'anya ọ ga-afụ ndị mina fanọ ndị ichie ndị nze chizuru echizu n'Enugwu Ukwu. Bido n'aka ekpe m ewere m onye nke a na-akpọ Nze Ọba Emmanuel onye isi ndị nze nke onye nke a na-etu Akurienne 1 n'Enugwu Ukwu. Akurienne biko gị kene ndị be anyị. Ndị be anyị deemenụ. Daalụ. Abịakwanụ n'isi isi aka ekpe m ewere m onye dịka Nze Obiora na-ekwe ọkpụkpụ dị asọ 1 n'Enugwu Ukwu. Nwanne biko ka ikene ndị be anyị. Ndị be anyị kenenụ. Daalụnụ. Unu bịakwanụ n'aka nne m ewere m onye dịka Eugene Afonta Nze Amala 1 n'Enugwu Ukwu. Daalụ. Ga-ekene ndị be anyị. Ndị be anyị ndewo. Ndị be anyị na-afụgoni ya. Abịa n'aka nne m n'isi isi ewere m onye nke a na-akpọ Nze Ọnwụdịnjọ Okafọ onye ka a na-etu Nze Chukwumerụ 1 of Enugwu Ukwu. Kenenu ndị be anyị. Ndị be anyị arụike warụ na ọjị o. Ise. Ndị be anyị abịago mụ na onwe m bụ Desmond Ifeanyi nnekwa n'anya mme na ọmarịchala ụlọ m so oyoyo onye ka a na-akpọ Nwaada Ifunanya Okonkwo. Daalụnụ. Anyị agbapụ na ya ọsọ n'egbula oge. Ndị be anyị ekene unu ndị Enugwu Ukwu anyị ekenekwa unu. Dịka anyị na-ekwu mmemme a bụ ife anyị eji wee na-egosipụta omenala Igbo. Anyị abịago taata ka anyị malụ maka Enugwu Ukwu ka anyị gwawa ndị be anyị ndị na-amalụ maka Enugwu Ukwu ka afọ malụ maka Enugwu Ukwu mgbe onye ọbụla kwesịrị ime omenala obodo ha ka o si wee dị ka o si aga na ife niile a na-eme. Biko ndị nze ndị Enugwu Ukwu anyị achọkwa ụnụ kọwatụkwala na anyị ka Enugwu Ukwu si wee malite obodo ha na-akpọ Enugwu Ukwu kedu ka o si wee malite. Nnọọ ụmụnne m nnọọ ekene m unu. Nwa na-ekwu okwu a bụ Ọba Emmanuel Ojuagụ oti akpata 1 of Enugwu Ukwu onye isi nze niile na njikọ ọka na ụmụnri niile. Uwe Enugwu Ukwu ị na-ene anya ihe bụ ụmụnri a na-agwa gị ọdụ obodo ịnọ Enugwu Ukwu bụ Diọkpala n'ọbịa Enugwu Agidi Agụ Ukwu. O nwere ndị anyị na-aba dịwuru ụmụnri ahụ mana ha nọzi ndụ kịta ọrụ ọra ka a na-akpọba adịba n'ụzọ isu a na ọcha agha Enugwu Agidi ọwa agaricha ebe mana obodo na-anọ mgbara unu ụmụnri ka dị taa na-eme Enugwu Ukwu na onwe ya kedu ka o si wee bata ya bụ obodo wee okokoko ịbịanị ibe nna achọ ngwa unu Enugwu Ukwu ụmụ Igwedo nke anyị batara na mkpume Ọnyịlenyi nke unu chọtara nne mmedu unu je nwa ahụ ya mkpume Ọnyịlenyi ọwa anyị na Enugwu Ukwu ahụ ọkpara ndụ obu anyị dị mkpuke anyị dị unu chọrọ unu ejepụcha anya taa ya bụ na mkpume Ọnyịlenyi ka Enugwu Ukwu si wee malite gbam esi Agụleri ụmụ Igwedo wee bịa na mkpume Ọnyịlenyi wee kwanị mara agha ịgha. Ndị be anyị daalụnụ. Anyị ejekwanụ ka anyị gakwanụ mkpume Ọnyịlenyi ka anyị wee fụkwanụ ka ya ma mkpume Ọnyịlenyi si wee dị. Anyị adịghị achịkwa ọzọ. Daalụnụ.
ndewonu ndị be anyị ka nakwa na ihe mmemme nke a na-akpọ OGAMBA. Anyị elutego na ya bụ mkpume ọnyị na-enyi ụzọ esi aga. Ọ bụ ọkwa obele ije mkpume ọnyị na-enyi o tekwara nnukwu aka mana onye mmiri ya nọ tata bụ onye nke a na-akpọ Nze Ịma Okeke. Igwe biko bịanụ ka anyị malụ ka anyị si aga. Daalụ kene ndị be anyị. Ndị be anyị kene m. Daalụ. Anyị ejebe na ya bụ mkpume ọnyị na-enyi ka anyị ji matakwanụ maka na mkpume ọnyị na-enyi a bụ ife na-ewu ewu n'Enugwu Ukwu. Asị na ife ọbụla na-eme n'Enugwu Ukwu na anyị eje na ya bụ mkpume ọnyị na-enyi tupu ebe ebido ya bụ mmemme. Anyị ejekwanụ na ya bụ mkpume ọnyị na ka afụkwanụ ife bụ mkpume ọnyị na-enyi a malụkwa nke ọ dị. Igwe ya akpọbanụ nne na m ya bụ mkpume ọnyị na anyị na-aga. Ndị be anyị ka anyị na-eje nụ. Ndị be anyị ndewo na ụnụ afụgonu anyị elutego na ya bụ mkpume ọnyị na-enyi. Ụnụ afụgonu ka ya bụ mkpume ọnyị na-enyi. Ichie biko ka ịkọọ oke anyị maka ya bụ mkpume ọnyị na-enyi na-atụpụghị oge. Ndewo. Daalụ. Amara m ife ọ nna m ka nna m ihe a na-eti ya aja afọ ka a na-akpọ ya onye na-eme mkpume ọnyị na-enyi. Onwe ndị bịa ga-eme eriri ihe ya nwa ya bịa ana m eso ya n'azụ. Then megide ya wee nwụọ na age of 120 years. Nna m wee take over. Nna m emegide ya nwụkwa anụ agbafu ọsọ agha emechi ya da emezi ya wee n'ime arọ na abụọ anyị bịa onye chọọ onye weta ife anyị emegheri ya anyị abịa megheri ya. Ife dịka gịnị ka a na-emenye? Ife ọbụla onye ọwara ewu o weta onye ọwara ọkụkọ o weta egbuo sie nri ebe ndị mmadụ erie. Igwe ọbụla malite n'Enugwu Ukwu ga-abịa rie ebe bifo ife ọbụla ọ ya eme. Ya bụ na mkpume ọnyị na-enyi a bụ ebe ndị Enugwu Ukwu na-abịa emeghe ya. Igwe na-abịa ebe na-ewetara ya n'evune nke o ruru ya aka o weta. Igwe Rafụ Ekpe bịara ebe 2017 wetara ya ihe esokwu m wee bịa. Mana kedu ife ya bụ mkpume ọnyị na-enyi, kedu ọrụ ọ na-alụkarịsị? Mụ nwere ike ịkọwa n'ọrụ ọ na-alụkarịsị mana mgbe gboo ekwuru na ndị ọcha gbaa anya egbe ọ gbara mme apụghọkwa n'anya nọ ihe a kọọrọ anyị na ntị. So nọ ele nsi wee fudo ihe ka ntị. Kedu ka o si wee malitekwanụ ya bụ mkpume ọnyị na-enyi? Nke o si malite. Daalụ. Ọ ya bụ ọsọsọ nke a kịta bụ ya bụ mkpume ọnyị na-enyi? Ọsọ nke a na ụmụ ya. Nọọ mkpume ọnyị na-enyi ọmụkwa ụmụ. Ọnwụ ya bụ ihe anyị. Fọdụ ọdị amụzụ ụmụ. Fọdụ na-enwe nwa. Ọ ya bụ na ọ ya amụ ma ọ ya ewu nwunye ya kwa ọnụkwụ ya. Nwunye ya nwere ike ọ bụ na ọnwụrụgo. Ndị be anyị ụnụ afụgodu na ya daalụ lie nne. Na-atụbụgịkwanụ oge anyị lie nne ụnụ afụgodu ya bụ mkpume ọnyị na-enyi. Anyị eje ka anyị bịa nabakwanụ. Daalụ. Ndị be anyị unu afụgo n'ebe a na-akpọ mkpume ọnyị na-enyi. Nze asị m ka njọ kee obodo ndị nọgasị Enugwu Ukwu n'ime merụ ha ji wee wuo nnukwu obodo a ha pụta. Ya bụ obodo dị iche iche nọgasị n'Enugwu. Ụmụaka m nnọọ ịbịa n'Enugwu Ukwu ọdụ ọnụkụ na-eri na ịsatọ. Ọnụkụ na-eri na ịsatọ. Ruo ama ekele Enugwu Ukwu ahụ wee bido gụwa ahụ obodo ahụ m ekele Enugwu Ukwu ka m na-achọ ngwuru unu ibe abata n'aka ezi ndị bụ isi enwere uru okwe nwa avụ ọmịmị nwa ọjị nwa uru nnebo igwe na fadị nọ n'ebe a agharụwa n'aka ezi n'ibite ka a na-akpọba ọbụla awụ ọvụ ọbụla ụmụ atụrụ awụ ọvụ ọbụla ụmụ ezu ọbụla osiri ọbụla uru ogbo ọbụla uru okwe ọbụla uru kpereke iwe gbedekwe ọbụla ụmụ atụrụ ụmụ atụ ọra ịbata n'ọrụ ọfịa
ịbata aka iyi enu agụ ya ka anyị si anwe onye na-representi anyị na Federal House of Reps onye ndozi ịba nna aka iyi okwu nna anụ ịgụ onye na ọ ya dị 18 ọ ibe ọnụkụ vileji isi mekere Enugwu Ukwu a na-ekwu maka ba nnekwu obodo ya daalụ akụrie nne na Enugwu Ukwu ndewo ajụjụ ọzọ anyị achụkwa ka ejikene bụ Ichie Chukwumere anyị ajụkene gị biko kedu omenala dịgasị iche iche nọ n'Enugwu Ukwu ihe agwa anyị omenala dị iche ịma n'Enugwu Ukwu ndị Enugwu Ukwu na-emegasị omenala abaka anyị na-ekeli nwaanyị anyị na-awa ji a na-akpọ ọnwa asatọ anyị na-eje ndu oku nwaanyị ndị anyị na-agbara agbata obi abịa anyị mara ikwu anyị mara ibe anyị den o nwere ụtọ ọzọ anyị na-erikwe ya wolu anyị na-agụ arọ eji nwa agbara Enugwu Ukwu ma chịkọta obodo niile dị n'ala Igbo ọnụ ma gụọ arọ ahụ ọ bụsị ahụ ka igwe eze Enugwu Ukwu na ụmụ mgbe igwe ọnụnọ mkpume ya nọrụ ma adị mba niile bịara ebe anwa ọghọ ndị Ichie Nzamalu o nwere ife ike itinye n'okwu a abịa na Enugwu Ukwu nke dị n'ime Ụmụnri anyị na-eri ọnwa asatọ na-eri ana Enugwu ka anyị magoro nke Enugwu Ukwu ji eme nnukwu mmemme n'Enugwu Ukwu ịbịa na n'Enugwu Ukwu o nwere mmemme anyị na-emegasị kedu nke dị oke mkpa n'Enugwu Ukwu ọfụma anyị na ọnwa asatọ bụ nke dị oke mkpa n'Enugwu Ukwu oke mkpa n'Enugwu Ukwu daalụ Nzamara nna anyị asị m ka njikere ịma obodo ọbụla nwee ife ha na-asọ na ife na-adị ha mma ịghọtago kedu ihe anyị asị na ndị Enugwu Ukwu na-asọ n'ihe ha na-asọ ya ha ada eme ya ịghọta onye mee ya ọbụna ọ daga iwu nke ekwe ihe ya asị na ndị Enugwu Ukwu na kacha eme bụ ihe na-adịghị obi mma ime ndị Enugwu Ukwu na-eri nwanne ndị Enugwu Ukwu na-edidere adaba na ndị Enugwu Ukwu anaghị ele adaba ha na-edidere adaba oke ndị Enugwu Ukwu na-akwụ egbu ndị Enugwu Ukwu na-akwa emefu ọbara maka na anyị na-asụ ọbara Enugwu Ukwu na-asọ ibe na-akpụ akpụ n'ala dịka agwọ na eke anyị na-eriri ya anyị na-eriri nkịta anyị na-eriri awọ ya nkwala mbala anyị na-asọ ibe nwaada nnekwu ọba anyị na-akpụ alụ nri kpụọ alụ ọfụọ ndị obodo mee anyị njọ akpọrọ anyị maka ife ndị Enugwu Ukwu ihe kacha afụ n'anya ihe kacha adị ha mma ibe na-ada anyị mma ka nna achọ ngwa ifukwa ofe egwusi nri ji ifukwa ofe onugbu nna anyị ikwutege saịdị na-adị ya mma ojighọ nri egwu ibe anatabi ya ịgbara anyị abacha ncha weta nkụwa zụta ihe anyị na-eri ibe na-atụ ya mana maazị ife niile ị na-agwa anyị nkịta bụ ife ya na-ebutekwana n'anyị ka anyị na-eri na-afụ n'anya ka mara na Enugwu Ukwu nna anyị ọsọsọ ọdụ ha na nri ịhụ ya nri ọ like ka nri onye ọbụla na-ekwu ka o si wee dịrị ya dịbe anyị ọ bụrụ ya anyị na-ekwu ka o si wee dịrị anyị nwere mma ọgwọ ga-abacha enye na onwe gị nsogbu daalụ o nwere ajụjụ ọzọ anyị achọ ka anyị jụọ kene kedu afịa Enugwu Ukwu na-azụ ahịa Enugwu Ukwu na-azụ na-arụ ụdụrụ nkwọ Enugwu nwere ibe anara enwe na ya ka m bido ụgwọ n'akwụkwọ nri ọ na-adụnyafụ ụgụ ọ na-adụnyafụ anụ mkpọ ọ na-adị karịa mba niile dịdebere anyị na Agụ Ukwu n'Imo Abagana Ukpo Ifite Ukpo Bunukọ ana m abịa be anyị azụ anụ mkpọ ya nọ ndị Enugwu Ukwu na-eme anụ mkpọ okokoko bịa ndị mbọsị ya agụ arọ ka ịbụ ka mmụọ si afụ mana ọ nwee ife ntị ka njikere biko omenala ya bụ iri ji ị na-ekwu maka ya ịma na omenala iri ji a bụ ọ dịkwa nkọ ya bụ ife kasịkwa ndị Enugwu Ukwu mkpa ọ bụrụ ya omenala dị nne oke mkpa na Enugwu Ukwu kedu ka asị amalite ya bụ omenala iri ji ya mana o nwere obodo dị iche iche anyị jee wee kọwala anyị ka fọwa si eri ji biko Ichie Chukwumere ihe akọwakwala anyị ka ndị kekun si eli ya bụ ji o nwere ife dị iche iche unu na-emegasị na ha ndị be anyị ekene m unu a sị m Enugwu Ukwu ya eri ji
anyị ebugodo ụzọ wee mee ihe a na-akpọ ịsụ evo. Asụrụ evo ọnwa akwụrụ n'izu anyị eri ya ji, mana anyị akpọ ji nkwọ bifo ahụ evu butere ji ọfụrụ omenala Enugwu Ukwu. Bọsị anwa ihe niile Enugwu Ukwu ji wee buru ya agazitere na nkwọ Enugwu Ukwu, atụọ iri ji akpọwere ji kpọchicha igwe ya abịa wee were ji ahụ atụ na pikọp ma ọ na 911 wee kebe ụmụada ndị ohu ndị niile si ebe dị iche iche kebe ha anaghị atụ ukwe na aṅụrị akpọchichazie ji wee jere ebe onye kpọọ ji na ya ka ndị be anyị enwekwa aṅụrị. Ụfọdụ anyị ejekwe na be igwekwe wee nọkwa na-enwe aṅụrị emechazie ihe o nwere ndị be anyị na-akpọ agrik show iji wasị na-eyibe Chukwu mere mmadụ na anaghị anarọ nwa abata na Chukwu goziri n'ibe dị ọ bụ na Chukwu goziri gị na ji oko, ọ bụ na ọ goziri na ji, ọ bụ na ọ goziri gị na akụkụ dị iche iche ifuru bịawa, ọ bụ na ọ goziri n'enunu ekpuru ewu ma ọ bụ ọkụkọ bịawa ilu prezentị ya nwere enwe aṅụrị ndị nnọkwu na na-ese a na-enwe emechaa enyewe gift na ibe a na-akpọ na ilo ya nyere onye a. So no ka ndị Enugwu Ukwu anyị si eme omenala ndị Enugwu Ukwu atụgbukwa n'obodo efugonu ka omenala ndị Enugwu Ukwu dị omenala ha ọkacha nke iri ji a na anụ a na-ere na nkwọ mma bịakwa nke ihe abịagote enu ma anụ na anụ mmejisie nri. Ajụjụ mma sịkwa ka njọ bụ kedu afa mmiri ndị Enugwu Ukwu? Nnọọ anyị nwere mmiri ọṅụṅụ na-agbapụta n'okwute, anyị nwere okpuala, anyị nwere akpụrụka, anyị nwere ochichi nọ n'Enugwu Ukwu a, anyị nwere na mkpa, anyị ebukene anyị eje na abụ mmiri anyị eje na abụ mmiri ka anyị kirikwa anụ wee gosikwana ndị be anyị ka ya bụ mmiri n'Enugwu. Anyị abịa ka anyị gbapụ ya ọsọ ka anyị jekwa na mmiri a kwụ na ofukwana mmiri a na-ekwu okwu ya. Ndewo na ndị be anyị ka nọkwa na ihe mme nke a na-akpọ Ọgamba nke tata ọ na mmiri ndị Enugwu Ukwu ka anyị na-achụkwana anyị nọkwa na-achọ ije ife a ka anyị fụlụkwanụ ya bụ mmiri ndị Enugwu Ukwu malụkwanụ ka ya bụ mmiri si wee malite. Onye mmiri ya nọ ya egosi ya bụ mmiri bụ onye nke a na-akpọ Honorable Francis Udekwu Nwokoye, onye nke a na-akpọ onye mara ife na-eso okwu ya emekwana nna anyị daalụ biko ihe egosikana anyị ya bụ mmiri ndị Enugwu Ukwu mana anyị anụgo maka mmiri Enugwu Ukwu rie nne ihe egosikana anyị ka anyị malụ ka ya bụ mmiri dị. Daalụ aya obodo dị ma awa dị miracle water mmiri ya ọ drinking water ọ dị drinkable ọ na-agwọ ọya. ndị be anyị anyị anọgokwa na ya bụ mmiri kedu afọ ya bụ mmiri a obodo dị ma awa miracle water onwe ihe ọ na-eme jikwa ya miracle water. Omenala na-emere ya bụ ime ụta alụsị festival Obodo festival emego nke ọkọchị April August, between middle of August and end of August eme nke udu mmiri onye nwe na abịa na-emeri ya kwa arọ. Nke udu mmiri ahụ bụ nke o jeri ji ọfụ, nke ọkọchị ahụ bụ nke nnukwu mmọnwụ dị iche iche na-agba oge ọkọchị na-agba ma ijele mmọnwụ dị iche na-agba nnukwu eme na abịa na-emeri ya 2 times in a year. Daalụ dị nne. Ndị be anyị ndị iwonu ọ na-afụgonu ka ya bụ mmiri ndị Enugwu Ukwu dị mmiri ụnụ dịkwanụ mma ọ na-akakwara na enwe ya bụ mmiri mana amanụ na owere omenala na-eti ndị mba enwe ya bụ mmiri. Ndị iwonu ndị be anyị anọ m n'onye sonyere anyị n'izu ụka ọzọ na-abịa abịa n'ife mma nke anyị na-akpọkọ na Ọgamba. Ndị na-ewetara ụnụ ife emume a bụ ABS TV Channel 24 na TV station ya na Channel 113 na Star Times. Anyị na-asị unu daalụ.
ka emesịa